Igbo mma mmanụ o nwere ndị kpọrọ nne na-ekele m si anwụọla akịrị ma ihe ejikwu ma ndị ejegolu m na Voice of the People ma ndị ejikwa ahụ ma Galaxy na ebe ọzọ niile dị iche iche ma ejikwu ekelela m na asị m ya gaziekwala nụ ekpere nubeghala m Chineke ga-enu ya anụ mana o nwere ihe m chọrọ iru aka ebe ndị Igbo ebe ka anyị nọ ikpuola m ya cha anyị nwụrụ nwa ya anya o nwekwara nke ejiri enwe na ndọjọọ mana a kwesịrị m na dụọ ọnụ David Umahi dụọ ọnụ Charles Soludo agba mbọ ya kpụ ogbe agba abụọ ya kpụ ogbe nwekwana egbo naanị ka o mere akụ jụkara na umeochi o nwere otu seaport anyị nwere nọ n'ala Igbo anyị nwere David Umahi cargo airport chi gị wuga eze ele nne gị kokoro onwere n'ihe ọma tii na anyị nwere apart from ụzọ takes bonded terminal nke dị n'Owerri kilomita 12 Owerri road 4 Bimo Oribi bus stop Nwowo Shanghai bus stop nke na Mbitori local government onwebe eni nwafọ Igbo ọwala Igbo enwere bonded terminal ma container niile akpụga ọkwa Lagos bonded terminal ki Lagos this Lagos ụzọ test ejewuo bonded terminal ala Igbo na Owerri gị wụrụ onye Enugu rụọ ya kpụba ala Owerri o ruola ọ na-anwa transport Owerri ka ị ga-egba na eruola gị dị ya gaa wụrụ onye Anambra o ruola ya ruhala ala Owerri o ruola gaa wụrụ onye Abia steeti o ruola Ebonyi steeti o ruola Delta Port Harcourt ọ gwụchala ụzọ test gbakara na ebe ọzọ enwere bonded terminal onwe ka anyị nwere ndị kọstọm aka dị nye gị laịsensị mana ụzọ test jisiri ike akwa onye Chineke meghala nwụrụ ndị Igbo anya kpụba idea webata bonded terminal biko parama na ahịa nọ paama ya dị a ụzọ test gị pa ebe ọla isi ọ ga-ebu ala gị kọntena gị bụba ebiru ya gbamana gbamozi na-akpa ụzọ dị mana ọ ga-eme ka chọọchị ya ruru biko ọrụ m na-agba ahịa jee ụzọ test bonded terminal nke dị n'ala Owerri ọ ga-epabala gị ahịa gị kọntena gị ga-eyọ so ọnwụ ihe ndị anyị kpụga anya ya ọnwụ somebody ge obiemehụ gbakara m ihe unu agaala anyị ndị niile even contest election obi ka ṅụ mma Chike kpenụ ndị niile megidere ndị Igbo ịpụla m ya na-ekwuchi ike o nwere mma m bịara bịa were nwanne m nwaanyị si afta gasị aja ịzọ ha sọfụrụ anyị masịrị mụ nwaanyị gọvanọ omeghe o mere ọnwa ịzụ ala and anyị mara si ya baa uru House of Rep o nwere ike anyị aga m ịga ma nwanne nwaanyị onye ọla mara lasị onye nwanne ya mavaba onye akọ nke ikwu anya mekwume ndị nga anya kpọmshi kọmunitoni CM hafụ anyị mara sa nwanne anyị nwaanyị onwe ha ọchụ mana mmadụ ejiri egbula onye oge ilili na-emechiekwa ọnụ anyị mara sa ọ ga-ịdada mana obi a ga-ịda Naijiria mara na nata obi dị mma a na-asọpọtụ ya anyị asịghị onye ọla sọpọtụ ya lekpa Hope Uzodimma ji eburuga ke ya onwebechi ọkọtara obi onwebechi ọchị obi emere obi emehụ ya yasa nje etuga Hope Uzodimma bụ makpi ji ebuga so gbakara m enu mere anyị biko onye kpụga ya jee n'ụzọ test bonded terminal pa ahịa na ọha anyị chọrọ ọ dị mma ndị Igbo ya gajiri onye ọla help ọnụ n'ụsọ ozi ya. Thank you.